Una bola chindioma ụtụtụ ọma no ọnwa ọhụrụ ọma no asị m ka ọnwa Maachị abụrụ ọnwa mbulelu nyere anyị niile o anya bila ọzọ na akwa akọ nakwa Igbo Ezukoo nke taa bụ Mọnde afọ abalị mbụ na nwa Maachị afọ 2021 aha m bụ Chinonso Ugorji. Na mbụ ka anyị ji akwa akọ Vanguard ebe anyị hụrụ isiokwu ndị a geenụ ntị atọhapụbeghị ụmụ akwụkwọ ndị nwaanyị adọkpuru n'ike ya ka Ọchịchị steeti Zamfara na-ekwu na ọhụrụ ụmụ akwụkwọ ndị ahụ atọrọ na Jangebe nke ahụ ga-abụ nke ikpeazụ ya ka Buhari na-ekwu. PDP agwala onye isi ụlọọrụ EFCC ọhụrụ ka ọ gbasoo ezi ụkpụrụ ọrụ maka ọgbakọ ndị nwere aka oke na APC. Okorocha besola n'ụzọ dị mma n'ihi mkpamkpa ndị ntọrọ mmadụ atọrọla mmadụ 720 n'ime ọnwa abụọ dịka a kwụrụ ego mgbapụta ijeri naira 10 ya ka anyị hụrụ na Vanguard n'ụtụtụ a. Kpọmkwem na The Sun ka anyị hụrụ ndị a ọnọdụ enweghị nchekwa na steeti Niger. Ndị ọkpa gbatọrọla ụmụ akwụkwọ 7 na mwakpo ọhụrụ ha mere na steeti Niger. Inubekwe Okorocha n'ụzọ dị mma na akwa ngụ n'ihi ọkwa onye isi ala 2023 ya ka ndị okenye mgbagugwu na ndị ntorobịa ha na-ekwu. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na The Sun ọgwụ mgbochi nje okoro ala anyị ga-awụcha n'ụbọchị Tuesday ya ka odeakwụkwọ ala anyị na-ekwu. Ị dịkwa njikere ịgba ọgwụ mgbochi? Kpọmkwem na Punch ka anyị hụrụ ndị a enweghị onye nwụchiri Tinubu, Buhari, El-Rufai n'oge ha kpọrọ oku ka Jonathan gba arụkwaghịm ya ka Falana na-ekwu. Ọpịa ọkụ mwakpo ndị ọrụ DSS bụ mbọ a na-agba igbu megbuo ya ka Sunday Igbo tiri na mkpu. Meso ndị a na-adọkpụ ụmụ akwụkwọ n'ike ka ndị na-eyi ọha egwu ya ka otu chịkọtara ụmụ akwụkwọ ala anyị na-agwa Buhari. N'ihi ọnọdụ enweghị nchekwa steeti Katsina ga-agbape ụlọ akwụkwọ ndị nwere ụlọ obibi n'ime ha n'ụbọchị Tuesday. Ebe agbagbola mmadụ 4 dịka ndị ọgbagbe lọghachiri na Kagara ọzọ steeti Niger. Kpọmkwem na Tribune ka anyị hụrụ isiokwu ndị nke a maka ọrụ okporo igwe bịawara mpaghara ọwụwa anyanwụ ọchịchị agbachikwuola ya rute Abakaliki na Ọka. Ebewo egbuola mmadụ 4 tọrọ onye chief imam na mmadụ 25 ndị ọzọ na mwakpo ọhụrụ ndị ọkpekpe mere n'obodo ndị a nwere na Kagara steeti Niger. Pope Francis ekpele ekpere pụrụ iche na Vatican maka ụmụ akwụkwọ ndị nwaanyị 317 atọrọ na Zamfara. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na Tribune ụkọ mmanụ ụgbọala dara na steeti Sokoto dịka na-erezo otu lita n'ọnụ ego 100 naira na 85. Anyị nwekwara akụkọ ndị ọzọ n'aka ebe a mana tupu nke a ka anyị nara oku ekwentị gị mara ihe ichere banyere isiokwu ndị nke a anyị tọgbọrọ gị n'ụtụtụ taa. Gaa n'ikpe n'akara ekwentị anyị bụ 081 50 50 1073 081 50 50 1073. Biko ikpe oge gboo ya na nkenke ka ndị ọzọ nwee ike tinye ọnụ n'okwu n'ihi na okwu karịrị akarị ndị mmadụ kwakwa n'ahịrị tinye ọnụ n'okwu n'ụtụtụ taa ya mere ikpe gbuo ya na nkenke gapụ na redio gị ka ike n'oge nke ọma n'ụtụtụ a gị nwanụkwa n'onye nke ọma n'otu aka ahụ. A ka nwekwara akwụkwọ akụkọ atọ n'aka ebe a tupu nke ahụ ka naragodi oku ekwentị gị. Bọlachi abọla m Chinu nwanne m gị na ebe isi akpọ anyị ụmụ agwa aha gị kwanụ Ụzọma ya gazienụ gbapụ ya ọsọ ndị nwanne m ihe na-akwụ na Nigeria ihe ka everyday egbuo a na-ekwu okwu enweghị nchekwa gọọmenti achọghị ịma ele ihe ha ga-agbafuru ha agbafuru ijenụ mmadụ onye nwanne m enwe ebe anyị gba aga enwe ebe anyị gba aga anyị ga na ebe ahụ isi ebuga mmadụ akwọ mmadụ nwe ndị a na-egbu ihe mmadụ nwagodo ewu na-ata n'ọzọkwa ihe ka akarịala nọdikwa n'ọnụ gwa ha ọwụwa ha bịado n'Igbo
akwa anyị naghị ekwuli ya n'ọkwa ụbọchị niile anyị ga-egbu n'onwe anyị egbu mmadụ a ga-egbu sef ya nwanne m anyị ga na-agba mbọ na-ekwu onye ọ dịziri ndị na-achị achị tinye ya n'ọrụ nwanne m ọ bụrụ maka okwukwu anyị na-ekwu oge niile ọnụ na-afụ anyị ụfụ ka anyị na-ekwu okwu ndị a ị bọọla chi alo nwanne m ya gaziere gị nụ ọ dị ma maazị ma ya gazie ị bọọla chi onye isi ala na-agwa anyị na nke a kpọrọ na Naija ga-abụ nke ikpeazụ nke ugbu a mere ọnụkwala ya bikọs ị na-ekwu n'okwu tupu na-ekwu okwu ọ ga-enwe ihe iji aka na-ekwu okwu so ntọrọ mmadụ a na-atọ n'obodo Naijiria akarịala ndị mmadụ werekwara dịka oke ịzụ ahịa o kwesịghị na ọ ga-adị otu ahụ then abịa na nke Okorocha na ụzọ dị mma ịga na-adọgburịta ọkwa nke onye isi ala ka anyị lewanye ha anya nụ ọwụtọ ka ha ga-esi ga-azụ onye isi ala ọkpụ ebe ọ bụ ha ga na-alụgburịta ọgụ ọya bụ esi ma ha gala anyị ndị mgbagwugwu okwu akwagụla anyị esemokwu ha n'ala Igbo ebe a ndewo ya gaziri gị nwanne m ya gazie ụnyaahụ ka anyị nọrọ nweta akọ na atahapụla ụmụ akwụkwọ ndị atọ adọkpụrụ na steeti Zamfara mana n'ụtụtụ taa ka bịaziri nụta akọ ọzọkwa na ọchịchị steeti ahụ na-ekwu na ebekwa ụmụaka ọbụla atahapụrụ na steeti ahụ ya bụ ihe gbagwojuru anya 08150501073 ị bọọla chi abọọla m chi na onye nke ma gị na-ebisi akpọ anyị nụ MC Chibueze ya gazie nụ kedu maka ndị ọha ọba ndị ọbụba dị mma ozigbo ọbụbọ ha ji na-abụ ọ dị mma nwanne gaa n'ihu Chinonso Ugorji ịgbazi eziokwu ka ntị etinye ọnụ ha gbasara Rochas na Okorocha na sinetọ ụzọ dị mma biko anyị ji mefere a na-asị biko Rochas agbalị agbanna n'ala Igbo steeti na nwoke mụọ ama ma na-atụ ile hụ mmadụ n'anya onye ọchị ọchị n'ọchịchị for 8 years ọchịchị ya na nwoke m ọ dị m mma so ana m asị the senator gọvanọ anyị na-achị ugbu a ya biko ya weta obi Rochas onye ya dị ọ dị mma ọ dị mma ya gaziri gị nụ ị na-akpọ oku ka amezima ya emezima ka ha wetuo obi chụọ ya n'ụzọ dị mma ọ dị mma ya gaziri gị nwanne MC Chibueze ị bọọla chi onye nke mee pastọ pastọ Benaji Sanyaya na nwanne ya wa mara gị mmenu nwanne m echi ọma bụ nke achị na-akpọ ndewo biko onye na-achọ onye na-ekwu owu maka ndị tọrọ mmadụ Buhari wa prezident ka ya ji nna ka ya ji egbe ya na-akọ ya kpọọ ha ndị na-enweghị ihe ata ya na-akọkwa na edikela ya ọha awụ terọrist mmadụ ihe ọbụla chọrọ ime na Naịjirịa emewe then ịdọga nna nke Okorocha na ụzọ dị mma onye na-ekwu na kem ọwụ ụzọ dị mma ga-amaba nna si na ọwụ ihe nke Okorocha fọrọ Okorocha ijelọta nwere m siri gwa gị iro ihe dị ka ala Yoruba ọwa na Hausa ndị a na ihe niile ndị a ibe na ndị Kalaba na Njaba ihe na-eme n'igosi ka ndị eme ebe a enwere ka ọla na-akpụ nwanne ya achị enwere ka ọla na-egbu nwanne ya enwere ka ọla na-eji nwanne ya were gbasi ike otu n'Imo steeti wee ebe onye ọbụla batara na ọdịcha achị igbu nwanne ya jọchị were nwanne ya rọbụ ichie ya jọchị iche ọ na-adị mma ha chegharịa n'ihe ndị a na-eme ọ na-adị mma then Okorocha ihe na nwoke na ịdọ for president ịchọ onye ga president biko agbata okwu ụzọ dị mma hapụ Okorocha ka ọ gara ije ahụ bikọs ọ nwere anya ada ọma ihe ọ nwere ike ime ebe a onye m na-ata ya na onye nwa kwesịrị m gozikwa gị nụ pastọ ya gazi maka tinye gị n'otu a ọ dị ma n'ịga n'ihu ugbu a n'akwụkwọ akụkọ Nigeria News Guide ka anyị hụrụ isiokwu ndị a lekwa gị ịdị obere ifeanyị ụlọ nzukọ omeiwu steeti Imo na mpata gị o ya ka ndị Imo dọrọ China iwe anyanwụ aka na ntị dịka ha gbara ndị omeiwu ume ka ha tọhapụ onwe ha na-agbụ nke onye isi oche ha ma nyeghachi emezie m ikiri ya niile dịka onye isi oche ha otu chịkọtara ndị nta akụkọ n'Imo agọpụla onwe ha n'ozi ahụ otu ndị na-amaghị ndị ha bụ tinyere aka na ya ihe Ụzọdịmma gwara ndị nwere aka oke n'Imo ị chọrọ ịma maka nke ahụ mgbe ga zụrụ akwụkwọ akụkọ Nigeria News Guide nke taa 08150501073 ị bọọla chi halo Hello, anyị abụọla chi nụ nwanne m gị na-ebisi akpọ anyị
ọ dị mma Chidegbo gaa n'ihe nụ nwanne m. Onye enwe ya gbasara Richard na-ekọrọcha Pagango ewu prezidenti Nigeria. Anyị na ha na-ebekọnarị ha ogu. Gọvanọ anyị nwere okwu ụzọ dị mma. Ha hapụrụ ọchịchị e nyere ya Imo steeti. So that the only Imo steeti the next level. Ọ chọghị iche ya na-eme okọrọcha. A na-agba mbọ Pagango hapụga ihe dị ya. Ụzọ emebisacha. Enweghị mitin arụga nwoke akwụga ahụ ụgwọ. Ihe gụgị ya prezidenti. Ma okọrọcha ma ahụ bụ ụzọ dị mma achịtara ha Imo steeti ma na-eje prezidenti abụọ ya gụrụ ga-adị nga ọ dị mma ọ na-ekwu maka ihe ahụ ndị okenye mgbago ugwu na ndị ntorobịa ha na-ekwu na okọrọcha na ụzọ dị mma na-akwa ngụ n'ihi ọkwa onye isi ala afọ 2023. ọ dị mma 08150501073 ka bụ akara ekwentị anyị. Bọlachi alo ndewo ya gaziere gị nwanne m agị na-ebisi akpọ anyị. ọ dị mma nwanne agịkwanụ otu a gaa n'ihu pastọ. ọ kakwanụ mma asị nga ehi abụọ lụrụ ọgụ ndị kpaga ahụhụ ya nwachara nọ nga hope na okọrọcha hope mara akwanụ data ha efotu ya nga ahụ onwe ike mara ha dị ime nọtụ mmemme ya esakala shia n'ihi aba chemapoli ịga wedata ya ndị bi ebe ha taga ahụ ya na-achụgharị okọrọcha onye mmadụ na onye ka ya na-anaghị akwa nkụ ọ gọvanọ onwebeghị ọchịchara ya ele manya prezidenti ụdịchi ndị ole ọnaka atleast anya ka ala ahụhụ udu mmiri afụmọna ụzọ anụ ga-anụ ga-enwebe ka anụtụ nne m ihe ọkanate ya nnụ ekwu everyday nnukwu okwu ụlọkwu gakwuche nwete mmiri ọzọ prezidenti anyị gwakwanụkwu ụwa na atọ hafụlụ ụmụakwụ ndị atụrụ ya ejideji okwu ụwa achị ọhaneze onye isi ala kwara ụnyaahụ ọ bụ aka nụrụ na atọhapụrụ ụmụ akwụkwọ ndị atọrọ atọrọ bịazie n'ụbọchị taa na-agwa anyị na enwebeghị isi enwebeghị uru nọ n'isi azụ banyere ya bụ okwu. mgbanụ asị na achapụla mgbo ọchịchị gọvanọ mgbe gị kpụcha akpọhapụghị mgbo iji gwa gị na obodo ka anyị nwe obodo ewu na-eri agụ. ọ dị ebe nwanne ya gaziere gị nụ. Ndewo nwanne ka m. ọ dị mma 08150501073 kpọọ anyị manya ọnụ n'okwu n'ụtụtụ taa anyị akọwala ọtụtụ akụkọ dị iche iche si nakwa akụkọ dị iche iche. ọ dị mma ka nwekwara akụkọ abụọ n'aka anyị ugbu a tupu anyị enwe ike pịakọrọ na nke taa mana tupu nke ahụ ka na-agodi oku ekwentị gị dị ka a na-abịa ugbu a. Ịbọlachi nke ahụ akụpụla 08150501073 Ịbọlachi halo ị na-anụ ihe m na-ekwu? ọ dị ma kpọghachi anyị azụ eno ọ dị ka ikuku na-enye gị nsogbu ebe ahụ ị nọ na-akpọ anyị biko gbaa mbọ nọgharịa ga kpọghachizi anyị azụ eno 08150501073 Ịbọlachi Ugorji Bọlachi nwanne m ọma ya gaziere gị eno JP Clark ndewo nwanne m kedu ka o si aga? ọ dị mma ndewo n'ụsọ ịma na mmadụ chi wee ihe mmadụ beri ya beri ewere ka onye nwere ga-ama na o were ihe were ihe ya. ọ dị mma Rojas werere ka onye nwere ga-ama ihe ndị ahụ werechara agbachara ha ọ wụcharala gọọmenti gọvanọ ndị ọzọ ndị buru ụzọ chia udenwa ọha gị ha si otu ha were were elee ka ha ga-ewefụkwa n'ọdụ iwere JP Clark yo so ihe mere ikpere akpịrị na ịgba aka were ya nwere nke dị mma ikpere akpịrị na ịgba aka were chaa ya nwere nke dị mma n'ime ha. ewe katụ mgbaka n'ochi so ịmakwa m Rojas lere gọvanọ anyị alịrị ma eji ogedegịrị bikọs ọgwụ Rojas ji onye kwuo na ya kpụrụ director SSS ya ka na onwe ya dịrị ndị ahụ ya kpụ polisi asị ọnwa dịrị ya karịsị na geti ga ahụ nda jụ asị onye dịrị unu ya kacha na ochie ha chi gọvanọ wee kpọkwa gọvanọ jụọ gọvanọ ndị dịrị owo na-ete so ihe ọgwụ akwa aja ahụ ọgụ ihe ọ tụrụ ngwa ahịa ọ tụrụ ọda bụ ihe o were gọvanọ anyị bara ọgụ o rere arịrị so onye ọkụ ọtụsụ ọrụ eruru ya gbara ọsọ
onwe ihe megara gọvanọ na tahiri ile ahụ o were ọ dị mma ya gazie ya gaziere gị nụ JP Clark isi gọvanọ gaa n'ihu na-achịta ihe niile ahụ ezuru n'ohi a na-ewebu na ezuru n'ohi ọ dị mma nke a bụ ntinye gị n'ụtụtụ taa JP Clark 08150501073 bụ akara ekwentị anyị bọọlachi ndewo Christopher Igwe isi ebe MCC ọ dị mma gaa n'ihe nụ anyị ahụ gọvanọ Ebonyi steeti ahụghị ihe ọ rụrụ ga aka na Ebonyi steeti hụ ihe gọvanọ rụrụ Ebonyi steeti ahụja anyị ihe gọvanọ rụrụ amara ha ma a ga-achịrị Naijiria onye na-achị the state emetu the state look at how the state is everything is scattered the roads are scattered nothing is going on and somebody is aspiring to be president the governor of Ebonyi state have done something meaningful and so should be the one that they are aspiring to be president because they have done something everybody can see. So these people should just go and sit down and do a homework before they come out and say they want to contest. That's my take. All right, ya gazere gị nụ onye oyibo nne m imele masụ oyibo n'ụtụtụ a ọ dị m ya gazere gị nụ nwanne m ị na-ekwu ka ha kwụsị mgbe ha na-agba ọlụgụ ha na-alụkọ dị ugbu a banyere ọkwa onye isi nke a bụ ihe si n'ọnụ otu jikọtara ndị mgbago ugwu ndị okenye ha nakwa ndị ntorobịa ha bụ n'ọnụ ha ka anyị nọrọ n'ụtụtụ taa na ọ bụ n'ihi ọkwa onye isi ala afọ 2023 ka Uzodimma na Okorocha ji chịrị wagide onwe ha ọ dị mma 08150501073 okwu abụọ tupu anyị nwee ike gbapụ aka ya n'ụtụtụ taa ị bọọlachi o nwanne m awụ ji ewuchala ya awụchala m n'ụtụtụ awụja from Ekede ndewo nọnso emume gbasara ịnapụta Rochas ngwongwo ji enwe ụzọ ọwụla a ga-eji wee mee napụta ya ngwongwo maka o mefere mee oke ọ na-eme ka ọ gara ime ya sị ụzọ dị mma hapụ awụ ya ọ chịrị ọchịchị ọ dakwana onye rụrụ ọrụ jiri dịka ọ ga-awa ọ gafere agafe ị na-akwụ na mkpụrụ gị gaa ubi m si gị gozie kọchaa ya ọnwụ mere then ọdọkwana na nke yiri ala abụgbọ mgba maka asọwụ prezidenti Naijiria ọwụlaka ebe mena otu ụbọchị anyị eyiwe ehi Fraịde ọfụka anyị na-aga n'anya m ka dị ihe gba mgbe onye lụrụ ibe ya ghọọ prezidenti Naijiria onye ọla lụrụ ibe ya ghọọ anyị etiri ya ghọọ prezidenti aga ọdọkwana na tinye ụmụaka asị akọrọ aha ala anọ m ehi prezidenti ekele ndị amị ọkwanye kade sụmagbalị adịkasị agalachikwa eji ebe na mbọ ahụ ụmụaka enwere n'onwe ya gazere gị na Abuja na-akpọ ka akpọpụta ndị gọvanọ abụọ ndị a yere ha mgba onye gburu ibe ya ihe wara okwu onye isi ala ụnụ nke anya na-akpọ oku maka mgba ọgụ na mgba ọ ga-aga na mgba na-emu dị ndị ka ahụ ọ dị mma 08150501073 ama m nara otu ekwentị m n'ihi na oge anyị na ha akụrụla ọnụ iji gbapụ aka ya n'ụtụtụ a ọ dị mma ka ele onye ga-egbu ya na nkenke Bọlachi abọla m ịnụ aha gị na-ebisi akpọ anyị ọ dị na nkenke n'oge anyị akụrụla ọnụ akụrụ Okorocha ma enweghị agha akpọ ngwere nwere ka enwezigbo asụrụ aha akpọ ngwere nwere ka enwezigbo ahụ aha abụọ enweghị ka emegaghere mma Igbo steeti so mmanụ ọzọ ọchịchị ahụhụ ọ ga-mmanụ nwere ike ime anyị mpere ya uche kemewo ya mana ọ ga-eme ya mee n'anya ụzọ ya hapụ ndewo ya gaziri gị ka gbapụ aka ya ka ọ dị ugbo n'ihi na oge anyị akụrụla ọnụ na redio Ọhaneze Darling FM Owerri
Welcome to Ken Desmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naza, Owerri, or Ken Desmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Ken Desmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. Agademo Walia, Emenelu Hesinala, Emenala Hesinelu. Amadi nwanne m owu nini ọzọ egwola agi wayo. Mgbe Chinne m ke karịrị wayo, ịhụna na ndị osochi egbu, ndị ihe ọma na sọnsọ ebidokwele gwagbuo ntị aki na aki, na-eresi ndị mmadụ n'ọnụ aki. Chei, ịhụna arụ ndị eji emeghere kpa kwesịrị ịbụ ọnụ. Mbanụ, ọwụ nsọ naanị ịbụ ọnụ. Ndị Consumer Protection Commission ejikerela ịnwụchi ndị niile na-akpọ ụdị arụ a, kpụpụ ha n'ụlọ ikpe ma tụọkwa ha nga. Ebe ọ bụla ịhụrụ ndị na-agwagbu ntị aki na aki, na-eresi ndị mmadụ, biko kpọrọ ọsọ gawa n'ụlọ ọrụ ndị Consumer Protection Commission na Area B, ncherịta ihu Isobadek, New Owerri, ma ọ nwere ike kpọọ ha n'akara ekwentị ndị a 09079381270 ma ọ bụ 07068175981 ma ọ bụkwa 08074932723. Asịkwala na agwa ha ga-agwa o, ụkpara okpoko gburu ntị chiri ya. Ndị na-ewetara unu ozi a bụ ndị Consumer Protection Commission, Imo State. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri, is the place for electricals and electronics. For those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitching time saves all the 9Mobile benefits you've always enjoyed, so hurry now. Wow, it's here! What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hand and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. Luxury building and accessories. Original Tyson. Italian stone coated roof tiles. Oh, yeah, the Luxury Building and Accessories Limited. Ebula Butano Budanyo. Italian chip coated roof tiles. Italian roof tiles. It's a kuche nulo. Oh, kajara. Asuna di borocha unkenele kasina miri na mumaya. We also kezuru Italian stone coated roof tiles. You get the Luxury Building and Accessories Limited name with Taranye. Oh, we are not doing Galaxy roof tiles. Yana luxury roof tiles by Feru. Oh, we are being Kedina tiles. Oh, when it's Mara Puriche. Oh, the fake nulo. Oh, the Yangaro. Oh, Quakaya Walimuya. Oh, the Hegatapuya. Oh, Parakonga. Kebo Chebeli Bakaya. Oh, no Kamu. Oh, no Kemiri no. Okay, the Karo Kito Pesere. How are you not shingle, bond,
classic, shake, Roman, Milano, Tisa, Slate. Containing just on the chiche. Color Yadi Gataria Tario. I can give 50 years warranty. 070 40 333 333. Italian stone chip coated roof tiles. Are you a petroleum dealer? Do you own petrol tankers? Are you a depot manager? 7117 is the number for you. 7117 is for you. Check your products, and check your payment transactions. 7117 on your phone. Check your delivery schedule. It's so convenient. 7117 is for you. Introducing Downstream Remote Monitoring System, DRMS, for petroleum products depots, retail outlets to monitor and manage all petroleum products activities using *7117#. DRMS is powered by the Department of Petroleum Resources, DPR. Petroleum Regulatory Agency of Nigeria. The Ministry of Commerce and Industry have observed with pain that despite the earlier warning against street trading within Owerri municipality, traders are still constituting nuisance around the Rotibi Street, School Road, Ekionua, Christchurch, Tetlow Roads, etc. Therefore, the ministry is asking the traders to immediately relocate on or before 5th of March 2021 to any market of their choice amongst the following: Relief Market, Imo International Market, Ebada Ubomiri, Alaba International Market, Nazi, Building Material Market, Nazi, etc. Already, Imo International Market, Ebada Ubomiri, and Alaba International Market have asked traders to move into their markets free of charge for 6 months. All landlords who have converted their residential buildings to markets should immediately vacate these traders. Failure to comply will attract stringent measures from government. It is our resolve to ensure sanity and free flow of traffic in the municipality. This is to serve our people better. Signed, Comrade Simon Ebebulem, Honorable Commissioner for Commerce and Industry. 107.3 Darling FM. The People's Radio. mana ihe omume Igbo Ezukoo na akwa akọ nketa akịrịketa redio Hadaeze Darling 107.3 FM nwere n'ịga n'ihu ugbu a ka anyị ji akwa akụkọ National News Break ebe anyị hụrụ isiokwu ndị a. Hey! Enwere ike ifekọgo okorocha gbara mgbọ gaa mba ofesi. Ngalaba otu jikọtara ndị akụkọ n'Imo agụnahụ na nwa dike na ndukwuo. Anyị na-alụ agha ziri ezi ya ka ndukwu na-ekwu. Na Nasa Express ka anyị hụrụ isiokwu ndị a. Ọgbakọ ndị nwere aka oke ụzọ dị mma natala ikikere n'aka ndị ndu Imo inyocha okorocha dịka o gosiri aka ọrụ ya kemgbe otu afọ gara aga. Kọmishọn okwu egwuregwu etoola otu egwu bọọlụ Heartland FC maka imeri Dakada FC. Eka anyị hụrụ na Nasa Express n'ụtụtụ taa. 08150501073 ka bụ akara ekwentị anyị. 08150501073. Ị bọọla chi? Ndewo. Ya gachibọrọ gị n'ọha gị na-ebisi akpọ anyị. Otu a ka ọ dị, ya gaziri gị do. Ọ dị ma nwanne gaa n'ihu. Nwanne biko ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịkwara gị mma. N'Imo steeti ma ihe mere n'Imo steeti gbasara ebe okorocha nọ. A sị okpukpere aka na-arụ mmadụ anọ nke ọzọ na-arụ nke nwa. Biko ịma a na-ekwu okwu Hope Uzodimma na okorocha. Kedu ndị Imo niile kwesịrị ịma na oge okorocha chịrị enwere katapila tipas nwanne anyị nwoke wa Hakemso iji lokal gọọmenti wọ́n katapila wọ́n tipa iji lokal gọọmenti wọ́n katapila wọ́n tipa then enwere iroma then ọta katapila ka ebe ebujere ya ihe ndị kwesịrị ịjụ Imo niile kwesịrị ịjụ ajụjụ ahụ ka ebe o bujere dozi katapila ọha kem zụrụ data new katapila tipa not only that moto ndị IDC ndị ebufichara ebufu ma lọziri ma small body okwuchara ụmụnne ụmụ ihe ndị ahụ ekwesịrị ịnapụta ya onye ọla na-ekwu okwu some people na-akpọ na redio ha si okorocha ọgbalị legodu statement land bridge ọsị ya rụrụ this and that all the bridge ka kọtụọla
onye mmadụ rụrụ mgbute ụfọdụ na-akpọ na akpọ na ọrọchabalị biko ndị ahụ bụ ụzọ dị ma ọrụ ogide ntị n'ụtụka na redio eki ebe nwoke a bụzara katapilas ndị a nwanne anyị nwoke ọha kendụ e-were mezie lokal gọọmenti mechikwa n'Imo steeti ama mma ihe ndị a echetaga ọwụ nna na ala katapila ndị ahụ ezigbo ego dịkwa ezigbo ego nwanne ọhịa m ya gaziere gị nụ ndewo ya bụ ịrakpọ ka ewechitecha ngwongwo gọọmenti niile bụ ndị a na-ebe ebubo na-ezuru n'ohi n'oge ọchịchị Okorocha nakwa ndị nke ọzọ pụrụ apụ nke ahụ bụ na-akpọ n'ụtụtụ a nwanne kpọrọ n'oku ekwentị 08150501073 Ibolachi ndewo abọọla m chi gị nwakwanụ abọọla m chi ahụ m Chimaroke eshimi ya bụ akpọ ọ dị mma Chimaroke gaa n'ihu ka m tinye ọnụ na okwu a na-ekwu gbasara our current governor and our former governor bụ ana m adị wonder here people ji ekwu okwu adịghị ọwụ between our governor current governor Hope na ọwụ ọgụ between Hope na our former governor Rochas Okorocha ya wụ ọgụ Imola Izbeka amaara m o doro anya na mgbe Rochas Okorocha na-awụbe gọvanọ ya na Hope a na-enwe nsogbu beti Hope bịara hụ na our former governor wụ Rochas Okorocha o meteghị ihe maka na enwere ọtụtụ gọvanọ ndị nke si na mba steeti ọzọ ha na-edobe ezigbo ego iji nyerekwa obodo aka ma ha chịta pụọ mana ọ dị otu ya were ya daba datri personal property ya na amị ya katikwa abịa ịhụta na ọwa ọgụ ha abụọ ọ bụghị ihe ziri ezi ka ọ wụrụ nke dị mma ka ha abụọ mee ya chọrọ ka ha ga-enyere Imola aka enwere lot of like ihe agwa Rose look at how it is equal over there as suffering so I need good governance in Imo State. Look at the Boyantahama, look at River State, Calabar, even on it. Anambra State. You get many roads and then solid roads. But the common roads, we are not enjoying this day. So Yamaranja State, you could. The Hamaranja, Imola Aka, because I hope that I can do a chichi, that young. And the Patrahana Kahamizan of Mas. Yakazergino. Ịnọsị na onye na-elele adịghị mma ikpo ntụ dịka lekwasara ndị anya dịka ndị na-achị anya achị kwesịrị na ha ga-awụ anyị n'ala site n'iji ajụ aka jide anyị bụ ndị Imo ndị ha na-achị ọ dị mma 08150501073 Ibolachi ndewo onye nke menu ọ ga-adịrị gị menu chief Ibolachi ise If I would have wanted, we had it to spread one in there. That's why. As you more than music as in our ball. Or the Magali Hino? He has a fool. Who on the list of the Tariani, who have a capilla. True Hazard or the Hakim, yellow government. Up to now, when my born. For the night, Quaka, the Caban, and Babiala, Ebenda usan no ike gwa usan ni dia bega hanwe benda almaje emene alaji babi ala aya na emene podi na emene cross ama kan heavy 1 naira or 2 naira no go njia kia na nyoro wani mo se ta mo chichi dika ko crocha awani haji kora gobra e pura we meke do ha gobra meke do we pa ko ya kama ka e bidoro ya o pune mu gbo wo na wo Come up with a man of the Maberia. When I kill don't have to pack a possible governor, make the door. Oh, I see. Governor Baimo said, I am printing Mola. You will governor Laimo, not Governor Kimo. Who goes up with Fry and Yapi. Now, 8 years. Who go this year in Yellow, man, God, you will live here, man, we are here. Nisani abuko nipo na unogo kwa hapo ndio oye kwa kiasi wangu baba ndio kwa na mauna oye kwa wewe wa madu ama sibuko hapo ndio kaina sasa kwa ni ndio ndio mimi na huko kwa ndio ina kutoa ndio sasa mtana kai huko ndio ndio na kwa ya kwa
ya dịrị gị na mmenu chief ndewo maka tinye gị n'ụtụtụ taa n'ihe omume anyị bụ Igbo Ezukọ 08150501073 bụ akara ekwentị anyị kpọọ anyị nweta anyị n'ụtụtụ taa tinye ọnụ n'isiokwu nke ọbụla metụtara gị na isiokwu ndị a anyị tọgbọrọ gị n'ụtụtụ a ị bọọla chi nwanne m udo dịkwara gị na onye nke ma gị na-ebisi akpọ anyị amụ Emeka nwoke ka amụ ya mara nke ihe memba anọ ọ dị mma gaa n'ihe nu ịhụra ndị ekwughị okwu ekwutechala ihe niile ihe biko ihe ọzọkwa ha na-ekwuteghewu gere ntị nsutranic kembakwa ehiwere na ehime mba anọ na-agbara nso ehime mba anọ nsutranic time protest gara that place bụrụcha ngwongwo niile n'ọbịa ma elu ma ala n'ọbịa kemgbe esi esekir o buchara ihe niile n'ọbịa biko ka a na-edebakwa anya si nyebakwana ya ebutecha ihe niile ahụ bute ọwụkwọ pati Imo steeti ọwụhụ nke nne na nna ya adụ ihe ọzọ ọkwa ICC dara Chideri kpọcha o were ụmụnne ya ma ndị egwu n'ime vileji bụ ha niile ugbu a eburuchala apọp na lọziro spọtụ ICC ahụ niile ebuchara ha ihe niile bulacha okoko bulacha ya ebu ụlọ ha so ka gọvanọ anyị na-asa ọwụ ọgụ Imo steeti ọwụ sọsọ bụ ya na Hope Uzodimma ọwụ ego anyị ebulata ha napụtachara anyị eriri anyị niile oji ọhịa m sị ka m kwuo iwe na-ewe anyị iwe were ndị Imo steeti kwasa mmiri n'obi eno ya gazie nwanne m ihe awa ọnwa ọhụrụ iwe wela gị nnọọ rie nne otu ahụ ị na-akpọ oku ka e were nnọọ ihe ndị ezuru n'ohi n'Imo biko ka ebughachite ihe ndị a niile n'otu n'otu n'ihi na ya bụ akụ Imo ọ bụghị akụ naanị otu onye ka Hope Uzodimma gara ihu chụso ndị a zuru ohi akụnụba steeti Imo ma napụta ya n'otu n'otu ị bọọla chi ụtụtụ ọma nwanne m nwoke olu ya na-adachi ụda n'igwe okwu ya gaziere gị nụ netwọk nji aba ya gazie ọ nọ ebe a nụ oji ahụ n'osi nwanne m gị na-ahazi taa nwanne m ọ m na ebe a ahụ na-anụ ya n'olu na-adachi ụda n'igwe okwu ya gaziere gị onye m ọ nwere ike igwe okwu n'ọnụ ihe anyị nwere n'otu taa ọ nwere ezigbo ihe maka na ọ bụrụ na ịhapụga nna m ukwu ụlọ sinetọ Rochas Okorocha si ya na prọpati niile n'Imo steeti ọrụ ya nwe ya ọ rụkwara ya nwe ya pọta ihe m na-ekwu ihe ọbụla a chịrị rikọba ihe ọbụla a chịrị ime ka a gakwa due process nke ahụ nke ya onye aka mpụtara ya nke ọbụla ahụ nke Imo sisi wepụta ya maka ọnwụ na ndị mbụ chịrị n'ọchịchị a si ọta a o si ebuchiri prọpati Imo ebuchiri o nwere ike enweghị nke ọ ga erute ya aka pọta ihe ọbụla anyị na-eme ihe ọzọ anyị ga-akọnsidakwa awụ na ọtụtụ ihe nwoke arụ n'Imo steeti sinetọ Rochas Okorocha o wetakwara development yes pụta nwoke ya ga-ebe maka ihe ya nke nke Imo ya asọ onwe ya nwee ndị kem na a ga-enwe prọpati Imo so ihe ọbụla a na-eme biko adị m spesifik onye ọbụla ji nke Imo steeti na-apụta ya onye ọbụla na-ejidekwana nke Imo si agakwala contrary to the law ma ime enforce because of na ọgwụwa dị nchaji chete na mkpata ma nke nke Imo ma nke na-azụ gịnị nke Imo eji m ọrụ a na-ekelekwe gọvanọ Hope maka mbọ ọ na-agba iweta prọpati nke Imo si ya folokwe due process ya dịchikwere ike kwụọ nwoke asụ ụgwọ na pensioner n'ọnwụ na ndị anwụsịa ọtụtụ ọ na-adị enwe ewu n'isi biko ọnwụ na ihe awa asị ka a na-asị ya pụtara bifo Imo life ọ nwere ike ịdị na redio ọba na telivishọn silekwenekwelekwe anyị nụ ebiri ka a na-ekwu nwoke afọ eji ụgwọ pension eji ụgwọ a na-ebe ya ka akwa oge na-aga akamụkwa nji aba netwọk ọ ga-adịrị na mmenụ netwọk nji abịa gazie ị na-akpọ ụka dịka gọvanọ na-achụso ịnapụta akụnụba Imo ezuru n'ohi ya gakwa n'ihu kwụọ ndị ọrụ ụgwọ na ihe ndị ọzọ eji achụso ezi ọchịchị na steeti Imo iji hụ na steeti Imo gara n'ihu dịka o siri kwesị naanị nwata nkọm tịkwa nle n'ugbo aka ike nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị na nkeji 10 nọ n'ihu mana tupu nke a ka nara otu oke ekwentị bọọlachi ndị nwanne kemenụ gbapụ ya ọsọ ịnụ ya gazie aha gị na-ebisi ọmụ ndị eze na-ahụrụ ndị agha achị ọ dị mma eji m aka ụmụga ọ dị agbapụ ya ọsọ ihe chọrọ ikwu ịhụ mmadụ abụọ ihe a chọrọ ịdọ problem na Imo steeti karị na emega ọnwa ịwa gasịgasị aka kọpụta problem gasịgide ihe emega anya onwe ha ọbụla ga-eketa n'aka ha a ga-emegide megide achụgara ụka ka achụgara Hope achụgara onye nkatịrị oge aga onwe ha ga-eje maka ndị anyị Hope ya kwụ n'odo anyị ya ma bịa ọrụ ya ọrụ ha Imo steeti ha bụdo onye siri akị ya chiwe onye dịka ya maka ya siri ya mma ọ chọrọ iti ya ọnụ ya gazie ka nabata ndị ọbịa anyị na-aga na nkeji